Daalụkwanụ ndị Igbo m ji eme ọnụ. Abịakwa nka m si abịa ọzọ. Na nke taa, achọrọ m ka anyị kwukene ihe gbasalụ ihe n'asụsụ iti a na-akpọ identity. Ya bụ, kedu onye ị bụ? Ọtụtụ mgbe ka m na-achọpụta na anyị bụ ndị Igbo. Ọtụtụ n'ime anyị kamakwa ka ọ dị anyị ka anyị abịago n'obodo oyibo. Anyị echefuo ebe anyị si wee bịa. Anyị na-afụzi onwe anyị ka ndị ọcha. Anyị wee welụ ya bụ ife onwe gị ka onye na-abụrọzi onye Igbo wee mụnye ụmụ anyị n'ime. N'obi anyị na-akụ aka na anyị anwaka. Ịnọkwa gịnị na nwa m na-asụ sụpịrị sụpịrị, nwa m na-emesikwa ka onye ọcha. Mana ị marọ na nwa a n'ubi ya enwere ihe ndị ọ na-agabiga. Maka gịnị? Ọ bụrụ anụ enu, ọ bụrụ anụ ala. Mgbe mmadụ nọ ịbụrụ anụ ala, maka na ịbụ onye Igbo, ị mara Igbo asụ, ị mara ihe gbasara ndị bụ unu, ị chọọ ịbụ anụ enu, ndị enu agwa gị na abụọkwa anyị na gị so, ifugo na ihe ajọgbuo onwe ya ka nkapụ. Onye ka m chọrọ ịgwa gị, ọ bụrụ gịnị ihe gị bụ onye nne, gị bụ onye nna tinye na ndụ nwa gị. Achọrọ m ịma ihe ọ na-eji afịa ndị Igbo arụ ịkụziri ụmụ ha ihe gbasara omenala Igbo, ife gbasara asụsụ Igbo, ihe gbasara ejirimara ndị Igbo. Ọ ife ifele. Ụfọdụ n'ime anyị ọ na-emeghe ihere. Ọ na-emeghe ihere igosi ebe ha si. Mana enwe otu gị na ezinụlọ gị si gaa ihe dịka obodo ndị alakụba, ihe ọbụla a gwara gị nọ ihe na ha, itinye ya n'ihe onyonyo senya, ọ masị gị. Mana nke be gị efu ya nọ ihe omenala, ihe alụsị, ihe nka. Na ịghọtalụ otu ndị be unu na-esi eme ihe apụtara na ikwenye na ya. Ọtụtụ mgbe ihe anyị kwesịrị ịma bụ ịghọta ihe melụ ndị be anyị ji mee ihe dịgasị aṅaa. Inye m ohere mgbe ọbụla m nara ụlọ nweta ohere, mma agajijefu ndị isi mmụọ na be anyị jukene ha ihe gbasara alụsị ha na-efe. O gosiro na mụ kwenyere, mana ọ na-emepe m anya ịghọta ihe ndị be anyị melụ n'oge gara aga, gịnị mere ha ji eme ya kịta. Ị bịa jụzie onwe gị ka ebe ọ ga-edu gị wee jee echi. Mana nke anyị bụ ọsọ na ije. Mana ije n'obodo ndị ọzọ, ha kwubu ihe gbasara alụsị ha na ihe ha na-efe, ọ masị gị, gị bụ onye Igbo, ọ masị gị, iwere obi gị niile sebe ihe onyonyo gosibe, weli ya naba aka o. Mana be gị ọ dị, ị mara ihe gbasara anya. Ana m akwado asụsụ Igbo n'efere mba ụwa. Ọtụtụ mgbe ka ndị mmadụ bịago ebe m na-eme ihe gbasara ịkwado asụsụ Igbo, m jụọ ha ihe gbasara be ha, ha amaghị ya. Ha amaghị ihe gbasara be ha. Ma site n'akwụkwọ ha gụrụ n'ala bekee, ha nwere ike imechi anya gwa m ihe gbasara n'obodo ha nọ na ya. Ya bụ ihe na-ewute m, mana m na-ejide onwe m. Ihe m na-agwa ụmụnne m ndị a gịnị? Na-achie, jụọ nne gị, jụọ nna gị, jụta ha ejirimara ndị obodo gị. Mana ọ dị oke mkpa. Ya bụ gịnị ka m na-ayọ ndị Igbo? Ka ị na-asị afa m bụ Chinedu, afa m bụ Chioma. Chioma ahụ bụ gịnị? Ọ bụ onye Igbo. Kedu ihe eji mara ndị Igbo? Ọnụlube nwanne agba n'ọsọ, mgbasi ike, ịhụnanya, nsọpụrụ ha na-enye Chukwu ka abịa ama. Ihe ndị ịma ya. Ịma na Igbo na-eji nzu anabata onye ọbịa. Ịma ihe nzu Igbo pụta.
ị marọ ihe mana ife onye tele nzu esi na ọ bụ dibịa. Ọ bụrụ na ị nwee ike ịghọtagasị ihe gbasara Igbo, ọtụtụ ihe ndị anyị na-eji afịta ọnụ n'efere mba ụwa na-asị ife alụsị nka ifu nọ ihe ndị ochie hibelu iji kwado onwe ha dịka mmadụ. Ọ bụkwanụ na ịgụọ ihe gbasara mba ndị ọzọ ifu na ha nwegasịrị ụdị ihe a ma n'ụzọ dị iche iche maka na mmadụ na-aga ije a. Abụ m onye otu Kristi. Enweghị ihe ga-eme m ka m hapụ okwukwe m na Kristi, mana okwukwe m na Kristi ekwesịghị ịbụ ọdachi nyere m ịmakwa ihe ọzọ gbasara okwukwe ndị ọzọ, ịkwanyekwere ha ugwu ma rapụ ha ka ha bie n'ịhụnanya n'ihe ha kwere na ya, otu ha ga-esi hapụkwa m mbie n'ịhụnanya na ihe m kwere na ya. Ya obi nwanne, udo, ngọzi, ọganiru ọha anyị na-ayọ n'isi onye ọbụla, n'isi nwa Igbo ọbụla, mana ọ ya ama mma ka anyị bụ ndị Igbo ka anyị mara onye anyị bụ, ka anyị mara ebe anyị si abịa, ka anyị mara ihe mere ndị nna nna anyị ha bụrụ dike. Igbo dị ụtọ, Igbo amaka, Igbo bụ egwu eji. Daalụkwanụ, ka emesịa.